UGWUMBA. Ofu ihe ndị be anyị ndị Igbo anyị nwere nwefe ihe nwefe bụ okomoko. Inene ụmụaka ma ịga na mana bịa palọ ma ebe ọbụla ihe anyị na-eme mgbe ụfọdụ bụ onye nweta ego onye nwere etu kọba na-abọsịbata aka o bunye mmanya sigo kpọọ m nke a kpọọ m nke a nke a na-etu ya ọ na-ada. O so n'ihe mere na afọ one ma one gara aga ọtụtụ afọ gara aga na-ebidoro nke a kpọrọ eze Igbo na Lagos steeti ka ọ nọ bido. Eze Igbo bụ eze na-elekọta ndị Igbo ebe ọbụla ha nọ. Ọ bụ eziokwu na ekwuru na Igbo enweghị eze mana ofu onye ga-apụtazi ọ gakwuru ndị kọmiti ndị ya na ya na-eme ihe wee kpọọ ya eze Igbo. Eze Igbo na ụmụnna nke a eze Igbo n'ebe dị etu a eze Igbo n'ebe dị etu a mana onye anyị maara bidoro ya n'isi mbido bụ eze Nwachukwu eze Roland Nwachukwu nke na Lagos a ọnọdụ ebe obi n'ebe sele ya na eze His Royal Highness eze Mkpume eze Mkpume bụ eze Igbo Lagos. Ọha bụ ndị bidoro ya bụ eze Igbo Lagos wee mee ya ndị Igbo anyị wee fụ na ihe dị n'ime ya maka na oru mgbe ahụ a na-eme mmemme ọ na-ada ụda. Mgbe ahụ ihe dịka 2009 2010 11 12 gbagotewezie ọ bụrụ na o mee iri ji ọ na-adịwa maọbụ karịa ebe a na-eme Anambra Day maka na ebe ọ na-eme ya na aka nkụ ahịa niile dị na Lagos a na-ezukọta buru ihe na buru ngwe ma mmanwụ dị iche iche ma egwu dị iche iche wee bịa ebe ahụ ka ụfọdụ n'ime anyị na-eme mmemme Igbo mgbe ahụ na ka enweta ọ bụrụ na ị chọọ itinye ọnụ n'ihe gbasara omenala ebe ahụ ka ị na-enweta ndị ga-agwa gị okwu mana ịmagoro na ihe ọ bụla ego batara n'ime ya na nsogbu na-adị ya bụ na tata na anyị chọrọ itinye ọnụ na ihe gbasara eze ndị Igbo. Ihe mere anyị ji chọọ itinye ọnụ n'ụbọchị tata bụ na mgbe gara aga ka ofu court na Benin kpere ikpe wee sị na amachie n'ihe ọbụla onye ọbụla ga-aza eze na-abụghị ọba of Benin ha nwere ya bụrụ si eme na eze ndị Igbo maọbụ eze ndị Hausa maọbụ eze ndị Fulani. Ihe ha ji mee ya abụghị maka ndị Hausa na Fulani ihe eji mee ya bụ maka ndị Igbo. Awesị ka anyị tinye ọnụ ihe gbasara ya bụ eze ndị Igbo. Delivering judgment, Justice Irabo traced the matter to the existing edicts of Edo State, stressing that settlers and non-indigenous in the state have no legal right to create or install a paramount traditional ruler, though cameras were not allowed into the courtroom. Proceedings went on smoothly. The judge, after citing relevant sections of the Constitution, described the proposed installation of an Eze Indingo in Edo State as an aberration and a violation of the tradition and legal framework of the state. Justice Irabo further noted that just as no Edo can establish a parallel traditional ruler in the East, non-indigenous in the state have no authority to do same within the state. He emphasized that while the Nigerian constitution promotes peaceful coexistence among all ethnic groups, such must not be contravene the laws and customs of the host communities. The court therefore ruled in favor of Edo Art and Cultural Heritage Institute, Echi. Writing to the judgment, counsel to the plaintiff, Barrister Osagie Obayoana, commended the court for what he described as a sound and professional verdict. For anybody resident in Benin to bear that title, Eze Igbo of Benin or Eze Igbo of Edo State, was tantamount to diluting the supremacy of the title of Oba of Benin. I want to also commend Justice Irabo for following the law due process. We started this case about 12 years ago, 2014. There's a law guiding how chieftaincy and chiefs related issues are done in Edo State as it were. And that law must be adhered to. That's why we have sanity and tranquility in Edo State. From Benin, Wellington Akodeja, ITV News. Ọ bụ na isonyere anyị tata ị ga anụ radanda ma ọ bụrụ na idobe ntị n'ala. Epetike ndị Igbo. Ugwumba. Onye nke m. Ugwumba. Epetike. Ekene m unu. Oke tete deme. Epetike iso kpọwa nkata. Yeah. Mgbe gara aga ka enwere nsogbu na South Africa. Asị nọ ndị na-aza eze ndị Igbo. Nwee nsogbu de. Ọda nke na-emeworo riot. Nke dara na Ghana bụ ya kachasị. Maka na nwanne ya nwoke bụ eze Igbo na Ghana,
eze His Royal Majesty eze ihe na-etu bụ ọ na-anụ ma onye Ghana o ji nke ya gbalite na-emechi ihe ike mgbe a nọkọtaziri nwoke were esemokwu ndị Ghana wee gbawa shọpụ ọkụ mewere ya ọtụ ntara nwara ya ọtụ imo na-achọghọzi eze ndị Igbo na enweghị amamo king na another kingdom nke o wee daa ihe mebiri mgbe aha ka nkụ o wee ruo tata ndị bini wee were nke ha wee sị gịnị na-eme ihe gbasara eze ndị Igbo a sị tinye ọnụ n'ime ka ihe ga-ekwu ife izi ma jobo kedu uru eze ndị Igbo abalụ to any place and like say eze ndị Igbo Lagos kedu uru ọ bara ndị Lagos ndị Igbo na Lagos akụgoro uru ọ bara akụgoro ngụ uru ọ bara na mgbe aha ọ bara ha nwana ụba na-ekwu ya individually ha nwa bụ ndị na-eme eze ndị Igbo ka ọ bara ha eze ndị Igbo kịta nwere ike ịbịa sị gị kpọchie shọpụ gị gaa zụ n'ahịa ma azụzụ n'onye ahịa zụgbo onye ahịa ma ọ bụ arụ n'ụlọ ebe arụ ụlọ ebe a ma ọ bụ na ijere go ana ọnọ na nsogbu ike ọ sị gị ya kwụ na ndị ala ya ụgwọ gakwụ na ndị ụka gọọmenti ụgwọ gakwụ na steeti ụgwọ kelee ife ọ baala o ji bụrụ na eze ha ka ọ bụ ngwa ka nyere gị aka ofu bụ na mgbe a na-eme ya emete ya ọfụma awụrụkwa maka mgbe ahụ nọ ha bakwara uru nwere uru ha bara ụfọdụ n'ime ha kama na dị ụtọ na ego batawaziri n'ime ya onye ọbụla sụkpunye isi ewee mebie ya mere na ọ na-abụ ebe a nwee eze ndị Igbo na dịka na Badagry enwe mgbe a rụchara ịtọ na ịnọ na-aza eze ndị Igbo na Badagry mana nne ji ka ahụ iche ka anyị bịa na ajụjụ jụrụ ha bụ ndị izizi na-eme mmemme iri ji na-apụta n'ụzọ ije dịka na Lagos a ha na-ebu ụzọ eme mmemme iri ji ụmụaka akpọrọ ụmụaka ga ebe ahụ ha na-aka obi esi na ala Igbo kpọta ụfọdụ mmanwụ dị iche iche akpọrọ ya bịa ebe a na-eme ịkwalite asụsụ na omenala Igbo anyị ajụjụ ị jụrụ si ha nwere ike isi onye a ga-emene nka ga-emene nka gụwa amago na ndị Igbo anyị na ihe a na-ekwu Igbo enwe eze na mpaghara ahụ nọ eziokwu maka na onye Igbo ga-asị esi beghị ejebe oyi na-achara m ụzọ ọ na-abụghị na o jie n'onu ọ mara na ị nwere ike inye aka ụfọdụ n'ime ha chọkwara inye aka bịa nụrụ nwa m ya na ihe na-esokwa ahụ maka na imirikiti n'ime ha na ndị obodo a nwere mmekọrịta n'ụdị dị agha dịka ọ bụrụ na ị bụ ihe na gị na baale ga-adị na mma gị na ihe na inene anya ụfọdụ n'ime ha eburugo ụzọ chie ha echichi ikekwe baale ma ọ bụ ọba echigo ha ọtụtụ echi dị iche iche bifo ha banyezie n'ime ihe gbasara eze ya bụ na anyị nwekwara uru ha bara mgbe ahụ kema na dị ụtọrọ ego bataziri ndị akpịrị ego na ndị anya ukwu batazie n'ime ya mebisie eze ndị Igbo ichefuona na His Royal Majesty Ebuka Ọnụnkwọ bụ eze ndị Igbo na Benin Republic enwere uru ha na-aba ndị mmadụ na-akpọpụta asụ ọhazuru chie si mgba na-ekote nwaanyị ọ kachasị ebe a na-enweghị ihe na-adị vibrant dịka town union dị vibrant ha na-apụta kpokọta onye ọbụla ana ịma na ha na-eji ego eji emenwe ya bụ so na enwere uru ha bara mgbe ahụ ụfọdụ n'ime ha ọ bụghị ha niile ihe kwuru na Lagos mana like you said na Ghana na London or na America so na eze ndị Igbo na Houston ma eze ndị Igbo na nda ọ ya eme ka immigration nye onye a visa ka ọ ya eme nwunye gị chi divorce or say mba what I'm trying to say bụ na all those things bụ okuko like you say mpako nwere isi even eze obodo gị na ịnara kịta nara obe ụnụ akpọ gị ofu onye abịa sị gị na igwe esi gị bịa kịta ịmana ihe bụzụchi egodo ka ihe na-akpọrọ nkịta o nwere ana ọ chọrọ inye m ka o nwere ka kiri nkịta ihe onye agwa ya bụ oke si na nna abịa ịma nso ejebe ozugbo mana ọ bụrụ na erika na ana Yoruba ma ọ bụ n'ugwu Awụsa a sị ha na spid ka ihe eji ruo na ọsị gị makpụrụ ana ọsị gị tọrọbe na ana mana ọ dọrọ na be anyị etu a so ebe ọ dọrọ na be anyị ọ bụzie nke nọ in exile ọ ma na onye influence extension of visa gị ma ọ bụ ịkwụrụ ụgwọ na ebe ibi ma ọ bụ ibe na business so ka ihe na-egbuziri onwe anyị fọ ụfọdụ ana ego na-espend na datin like nke ndị Ghana anyị na-ekwu ego ha spend na datin mgbe a na-azụ ya ego ndị a kpọsasịrị anọ kpatara ndị a ji wee bido ndị Ghana ji wee tinye anya maka emegidere one of them ọrụkọ ihe na-etu ọzọ so datara na mere ebe nya goro ya bụ Igbo land ka ọsọ bịa Igbo village
ịma today m sometimes if ha iche were ekwu okwu ndị Ghana wesi ọ ka ha nwa bekada na be ha na ka e nwee division na ya work and obute ọgbaghara agafere something agafere property ndị mmadụ so ihe na-ajụ bụ ndị be anyị na-azụ eze ndị Igbo gịnị ka unu ji eme kere uru ọ bara anyị ọ bụ na mmadụ pụta osisi kpọọ ya eze ndị Igbo mụnwa enwe ihe gbasara nnụ Ugwumba ichi eze ndị Igbo echi niile mpụta ihe mmatakwa Ugwumba obosi ọdị ọzọgo mma mpụta agafe m kana n'Igbo eze ndị Igbo pụta ya nọchiri ozi magana ọnụ nchi ije kere ofu ekpe nkwụ pụta si na eze ndị Igbo na ihe ma ekene ofu ekpe nkwụ mụna ya a na-amịa mụna ga amịa ọ dị mma dịka m kwuru na mbụ enwere uru ha na-aba ụfọdụ n'ime ha ka m gbachikwuo ya ama m afọ one ma one gara aga ya bụ eze ndị Igbo na Ghana Chukwudi ihe netu enwere ụmụaka ndị be anyị akpụrụ gawa Ghana ọ bụrụ na akpụrụ ha akpụrụ nọ ndị a na-asị na ọrụ juru ebe gịbịa na akpụ esizi ebe nke a ga ebe nke ewee kpụrụ ha kpụpụ na Ghana dọmpụọ ha ebe ahụ n'ime ụlọ ebe ejidere ha ndị authorities pụta ebe ahụ wee bịa kpụrụ ha ga tinye ha n'ihe dịka nga na-echezi etu a ga-esiji ime ihe na ụfọdụ n'ime ha ofu n'ime ha jibu nọmba anyị dịka ndị ọma na-eme ihe na o wee kpọwa n'ekwentị mpiki ọsọ biko Ugwumba ụmụnne gị atagbuo ha n'afọ ebe a na-ekwu n'ebe akwa onye nke a na-ekwu n'ebe akwa onye nke a na-ekwu na ụmụ ihe a na-echo na vidio kịta na ha na-achị biko were ihe a ga ebe ka unu nọ Ghana onye kpọkwuru unu gawa na ndị agha gbara agụgoro Amerịka mgbe ọ kọchara m akụkọ nwere ekwentị wee kpọọ eze ndị Igbo na Ghana wee sị na ụmụnne gị nọ ebe dị etu a ọ sị m gịnị meziri nsị ọ bụrụ na m ma aga m ga na-akọrọ gị etu a na ihe mma bụ na ebe ha sịrị m na ha nọ ọ sị m nye fon nọmba onye nke ahụ wee nye fon nọmba etu a ka esichi kpọwazie ọ gakwara the following day sie nri bugara ha nyere ha aka ya bụ na enwere ihe ha na-eme mbụ mere ha ji wee ike ịkpọkọnata ndị mmadụ maka ya bụ Chukwudi ihe na-eto o chigo ebe a ọ na-esi ebe a kpọrọ ma ndị eze ma politicians wee gaa na Ghana ga mee data Igbo day ọ na-ada ụda kema na ọ dịzi ka emefeziri oke apart from that ịbịazi na nke ọzọ bụ na dịka m kwuru na ndị ekperima bịaziri take over ịma na ụfọdụ n'ime ha na-eji ego inecha na onye ji ego nke ya onye Igbo ji ego nke ya filin ya na-eriju afọ isi ya nyaba igrit authorities na-abụrụ ha ihe na anịma ihe dịka ndị Binia nwere nkwanye ugwu dị iche iche pụrụ iche a na-enye onye dịka ọba asịzie oke ya bụ na ịgakwutezi ọba na ịma iyiri akwa ka ibu ihe na ebe ahụ ka mmụ nsogbu si anịma na onye Igbo anyị ga-achọ ịkpọrọ mmadụ isi ala so na ụfọdụ mpako na ndị 419 batara n'ime so wee mebie ya ama m mgbe ndị South East Traditional Rulers Council oge ke nwoke ma Imo steeti nke ya na Rochas nwechara wee nsogbu Rochas chụpụ ya n'ọkwa echefuru m afọ ya mba ọ bụghị Maurice mmanụ bụ onye isi ihe na Igbo autonomous community mana dịman gbanite ya bụ chairman South East Traditional Rulers Council mgbe ahụ kwugide ọ dagidere ya na mkpume okwu ọ dagide mana ọ bụ onye na-arachata pịọm n'ime ya ka ị na-asị hapụ eze ndị Igbo mgbe Goodluck na-achị Goodluck bịa Lagos a ịchọ ndị Igbo onye omitiwuru bụ mkpume ya eze ndị Igbo Lagos mgbe ahụ buru ngwongwo na ngwongwo bunye ya dịka sụọ ya ezigbo ego bunye ya ma bọs ndị na-ezezi eze lokal gọọmenti wee wepụta anya sị nna wetara ihe o wetara ka ake dịmanị sị ha na-eke onye na unu ka e nyere ya ebe ha ka nsogbu nọ bido ha wee vọchiwezie ihe dị ha mana ihe na-ekwu bụ ọ bụrụ na ndị be anyị na-emie na-atinyeghị ya oke mkpọtụ na oke ụzụ na-eme ya sụsọ iji wee kwalite adịm na mma ndị Igbo ebe ha nọ nsogbu aka ha ịdapụta maka na o nwere eze ndị Yoruba n'Enugu steeti dịka ọba ndị Yoruba n'Enugu steeti ọ ka na-eru taa enwere nke ndị Hausa enwere nke mana ndị ụtọ na ha na fesi wega ndị be ha ndị ihe ọ na-eme agbụrụ sụsọ ihe gbasara ndị be ha ọ da-arụnye ya aka n'anya etu ndị be anyị ndị Igbo si arụnye ebe ha nọ
so na ya bụ ihe ndị ọzọ na-eme anyị mewe nke anyị emefe ya oke ọmụta ọgbakarịa ebe a ka m fili na nsogbu shida ya mana kịta na onye ọbụla aza na eze ndị Igbo kama ịzawa onye ndu ndị Igbo ma ọ gakwuwe ndị town union ebe a ka anyị kwu maka eze ndị Igbo emebigo ibu na echeghị m na ịgakwuru onye dịka Ebuka Ọnụnkwọ kịta echeghịzi m na ọ ka na-erota ụmụ eze ndị Igbo ahụ maka ochigo na Kotonu na-achịte Naijiria gọzie nke bụ na ihe ọ chọziri bụ inyere ndị mmadụ ya bụ na enwere ndị eji na-akpọ ya afa na-akpọkwa ụfọdụ ya bụ na enwere ndị nwere ezigbo obi n'ihe gbasara eze ndị Igbo ahụ a na-echi ndị banyere n'ụdị ka e were enyere ọha aka nwekwana ndị banyere n'ụdị na ọ ga na-eme ha ayie ụmụ dankichi ha na-eyi wuru bedsheet kọva onwe ha hit a na-egbu ha a na-aga n'ụzọ ikekwe ebe erutere ewenye mkparị enweghị taa ụmụ m ndị na-amaghị agafe eche nọ ezigbote eze amaghị nọ eze 419 echiri n'ohe na ụfọdụ n'ime asị ahụ m bịara ka egbu ọgụrụrụ egburu ka egbu ma hapụkwa ihe adị ama ya bụ na enwere uru ha bara na abụ na a na-emeti ya ọfụma mana eto emewere onye ndu na eze ka bụ ofu ihe abụọ ga-abụ ijụọ m ikwuo mana ebe ọ bụ na ijụhụ m gwapịachi ọnụ dị ka anyị nọ even na prefer na-asị na onye a bụ president Igbo Association no ndị steeti wụcha na Igbo Association na dịka Anambra Town Union ihe na-ekwu asị na Igbo Association Frankfurt na-ebu president ha ya the union ịdị more powerful than eze ndị Igbo na that place because na as president he need represent that people both na government and then na by then eze ahụ mere gị they confined to traditional something and anybody respect eze when as a president you can even wear jeans and t-shirt you can even go town kwabi meet in a joint mana yes eze ihe ikom kosa wee kuturu mmadụ mmanya na ba mana ịma na ihe dị m na nke president a nwere tenure eze bụ no life okay ọya bụ ihe na onye ọbụla chọrọ akpọ ha anaghị eze akpọgo eze ịbụ life eze nwa onye chọrọ ka a na-eme ha merụ na ụfọdụ n'ime ha na ọ na-abụrụ enwere etu ha si dawa ada achọwazi ụmụ konji a ga na-eme eji na-anapụta ihe eze ahụ maka nwa onye na-atụrụ ha ego enwezuga nke a mkpume na-egbe mgbe ahụ na ọtụtụ ndị eze ndị Igbo lokal gọọmenti mara mgbe ahụ nke a ha na-eme bụkwa oruo mgbe ha na-eme ha na achọ ndị a ga-echi echichi gụọ ga-eji aka gị họzụlta nwa onye na-enye 1 naira ma ndị Lagos steeti gọọmenti mgbe ha bịara irecognize ha ka ha bịara nene ya afụ na ha dị so fragmented na enweghị any of them na control ihe nwere isi ihe ha meziri enweme akpọzi enweme ewepụtara association of ndị eze odo anya na ihe ọ bụla inyere ha dị ka ihe itinye n'ili ozu na ọ dị eju eju amekwa ụfọdụ ha niile kịta na mbụzi ha niile banyeziri na APC ka iwe marazi ihe ha na-akọrọ and eze normally even na Igbo ekwesịrị na party ndị eze anọgharago na party ọ dịsi na ebe a ka ebido atọkọ ọnụ ya because as eze ekwesịrị ịdị apolitical o kwesịrị ejebe chee etu a onye APC bịa obigo ihe na-esi ya ọsọ na chọrọ ijebe go onye even PDP bịa isi na ijebe go onye MPN bịa isi na ijebe go even MPP resurrect with MPN bịa isi na ijebe go that is what eze should be not nọkịta as eze ije yirizie ehede ndị APC then onye PDP abịazikwa na ekene gị ọ bụ na emechi niile ndị ada ịma na onye PDP nwere ịtawa onwe gị n'afọ ọ problem na enwere even na banyị wee jee in diaspora so biko eze ndị Igbo we should bury it completely ihe ọbụla na-abọdị nke ọbụ maka na eze ndị Igbo oge ọbụla afọ gị ya na-eyi konkosa hit na egbugodo gị ọnọtụ ma ije ebe na-eme biznes ya agba aka gbara nke ụfọdụ na-amacha ma ọkada gburu ohi ya kwado ọfụma imagine ma ọkada kedu isi ihe ọzọ eze ka ọ bụ because ụmụ mgbe ebe eze ga ego so ọ ka mma ụmụnna wepụ aka na data na onwe ihe mfụ n'ime ya akwarakwa okwu maka na ha emebighị emebi ọ bụrụ ma a na-emeti ọfụma nsogbu adịghị mere na-aga mana ebe ọ bụla emegiwe ebe ọ bụla a gara nsogbu adazie zawazie na onye ndu ndị Igbo zawazie na ihe ọ bụla a na-aza aza na-abụghị eze gịwa yiri ụmụ okokosa yiri na-emeghụnahụna emeghe na ebe ị maara na ị na-abịa ịza eze
mana ịma ha ihe gbasara omenala ụfọdụ n'ime ha ma ngogwu dị ọjọọ ụfọdụ n'ime ha ma nkụziri ụmụaka ihe ọbụla ụfọdụ n'ime ha enweghị ihe ha na-eme bara uru iji wee kwalite ihe na mana ịmago na dịka nke anyị na-ekwu traditional iyi traza iyi ji mgbe ihe na hapụkwa because ịma na even mana n'Igbo nwere etu ya bụ ihe chite ọhụ onye ichi eze na be anyị bụ ihe na-aga ọchị nwunye prezidenti gwara anyị papa anyị gwara anyị nna anyị nna anyị kwa nna anyị nọ na Abuja prezidenti were aka na abụ were ekwe nwunye ihe adịghịzi na afenatiri n'ime kama na anyị gara ayọchukwu mana ụmụ ihe anyị na-eme n'Ugwumba bụ ya na-eme n'ime obi bụ ịgwa ndị mmadụ sị ha na-ekwe na etu o kwesịrị ịdị o ọzọkwa na ịfụcha ụzọ banye ọhịa nke ahụ gbasara ọ dị mma ebezighị ndị Igbo ọ na-adịa na-adịa afọ ụzọ akpa eji akpa ya ọkazi ekenekwe m adịba